Igbo mụrụ nze mụọ ọzọ asịkwa m nke onye chi ya zelu. Amarọ m ka ihe esi wee si onye ji aka ya gbuo onwe ya rest in peace. Onwe ihe m weta elu na-agba m anya mmiri. Na this handsome guy kịta ihe abụla ịkọ ife, ihe abụrụ ọtọ ma njeri o mere n'Enugu Ezike Nsụka. Onye a bụ nwata katara afụ nweta visa. Ọ dị ka ọfọli ede ije obodo oyibo. Mpịasị ya bịa ka akpọli ya ka eje 45 ya ka aka ya arụ ka o jebe obodo ndị ọcha. Ị na-ege ntị ọkwa ndị si na fa chọrọ tradition ndị white men na-achọ ka fa alụọ fọlụ ka fa jee n'obodo white men ndị abandon tradition ndị ọcha jizi tradition nke fa gbuo nwa fa ka ya esi bido kwọba nwaanyị ukwu. Akpọlụ this boy lụọ na nke native doctor na-agwọlụfụ ọgwụ, nke dibịa na-agwọlụfụ ọgwụ. Dibịa iko obi nye nwa mmadụ naanị for hour and day na ị na-45 ya onye awa ka esi mee gị ya na-ebekwa na ekpele n'ụwa ka ị ghara ịdaba n'aka onye ilo maka ịma ngwa m na that native doctor is enemy of progress. Ọ bụ na ọ bụla enemy of progress ka eke esi kpọrọ nwa mmadụ nye ya naanị si na ị na-achọ ka ị 45 ya oje obodo ndị ọcha ka o bulu ego bata nya ife ị na-akụziziri ya bụ crime ya eje obodo oyibo jee mee crime bata. And some of those native doctors ndị unu tinye ego na ụmụazị be anyị mkpochi n'obodo oyibo kakwa nkụ ndị unu mesi ife ka renji ịkpọtịa itie ya aka n'obi bunye ya ihe na arụ mee awa n'otu si ya na olu ala Indonesia na oye ebu drọg cross ọ na-ama njide ya putuo na Thailand putuo na Malaysia. Ụmụazị be anyị nọ na in maka all those things unu ji gwuo fa wayo raka aja keke ihe esikwalụ nwa. Any go dey arrest that man, any dey arrest that native doctor, any ụdị ihe ọka na-eme n'Enugu Ezike. Even asị m ka ihe gọọmenti of Enugu kwu maka ihe a ebe afụrụ nke anya onye makwanụ nke a na-afụrụ anya onye nweta visa ya ejebeli obodo oyibo nwaanyị na-agwọla ọgwụ ka o nweta visa afọ ọchị na-eme eze Chukwu weta visa afọ ya echekwa ya o nwere onye ji ndụ ya n'aka enye nwa mmadụ for hour and day ka abọpụtazie ya ọbụna the boy anwụrụgo ikpochie mmadụ na ụdị ihe ọ na-eme ndị Enugu ka m na-ajụ ọgwụ bụ ife akọ ọ lara ụmụanị ọ ya sị m nyimalụ ma gbuo nwa mmadụ ọbụla ike efie maka ana m afịa online nsị mba na m na-verify ya ọ bụrụ na eziokwu. Unu achọrọ tradition ndị ọcha, unu achọrọ white man, unu ewelezie tradition nke unu gbuzie nwa unu ka ọ wee jee n'obodo white man jee kpata ego. Ọ bụ na ị chọrọ iju ekwensu iju ọrụ ya niile, iju ekwensu iju ọrụ ya jụọ itu ya niile, iju white man iju ife ya niile, iju ife gbasara white man, emetụna phone white man aka, eyi na akwa white man kwa, emetụna kọmputa white man aka, aba na plane white man kwa, were ụkwụ na-agala onwe ya. Zeus nwanne m natawa n'ikwu kataziri okwu aka nwafọ Igbo na ọkatazi gbazie speed natawa ka nyere gị aka na mbụ ọ ife aka anyị na-akụzi just like ihe gwa nwanne anyị nwoke na reality hit ege ma na anything religion bụ scam mana ebe nchọrọ na ọgbazili goro nyere gị aka bụ isi na iji omenala anyị wee na-egbu onwe anyị wee jụ nke ndị ọcha wee sị ka nyere gị aka my brother. Ndị nwa bụ ndị nabatara nke ọcha ọ ndị nwa nabata nke ọcha bụ Christianity. My brother makwa onye ejigo Christianity agbụ ebe nwanne anyị nwoke na-eme ekpere bụ TB Joshua. Ndị mmadụ jere ikpere nke ndị ọcha ahụ bụ Jesus na Christianity. Hotel collapse bụ 200 and something people. Ebe nwanne anyị nwoke Mbaka na-eme ekpere ọsọ ọtara na adoration azọgbo mmadụ 14 ọ Jesus a jere ikpere. Once m na-eje adoration one certain time n'Enugu enwere one boy nweta visa wee were visa ya with international passport ya na-eje ka agọziere ya na adoration. Ndị ori wee jide ya na 90 mile rọb ọ narị ya ma paspọtụ na ihe niile agbagbuchegodo abụọ idadị nọ na-azọ paspọtụ ya. One certain time bụ ndị jere adoration na-ana Abakaliki 608 nwere accident almost for something people nwụrụ.
nwanne anyị nwoke nke na-eme ekpere n'uke bụ Ebube Mmụọ Nsọ ọsọ takwara ebe ọ na-eme ekpere azọgbo mmadụ almost 18 or 17 people nke mee na Asaba. Gịnị nwa chọọchị na Asaba mere last year? Chọọchị collapse tigbuo no less than mmadụ 50 ebe nwanne anyị nwoke rụrụ ndị be anyị n'ụka n'ọzọ obodo. Ndị ọgbọ egbe bịara ebe a gbagbuo mmadụ one, gbagbuo ma papịa. Ebe ụmụnne anyị nọ wee na-akpọku Jizọs chi ndị ọcha n'ugwu Hausa n'Ọwọ chọọchị. A bịara ebe a gbagbuchi ihe niile na Yoruba n'Ọwọ chọọchị, gbagbu ihe niile n'ebe ahụ. Nwanne m nwoke onye Ugbe na-ajịma na-eme fasting wee nwụọ n'elu fasting ka ọzọ bịa n'ọfịs Igbo Love Themselves Charity Foundation. Ifu ndị eji aha Jizọs kwuo na Jizọs ga-agwọ ha ọya. So na ndị a na-ekpere Jizọs kakwa na anwụ n'ụzọ okpukpere Jizọs karịa religion ọbụla. Mana ihe anyị na-akụzi bụ reality of life. So this wee bịa kwubia odizie ka ọ na ndị na-ekpere Jizọs ada anwụ why practicing na Jizọs gwa afa. Maka ihe na ndị Kristianity na-eme na Baịbụl, ihe Baịbụl gwa afa ka ha na-ezuzu. Ịghọtago? Mana anyị ji chọkwa omenala anyị chi ya azụ. Ihe onye anyị mere abụrụ omenala no magic. Ọhịa ka m ji asịrị fa reality hit ego. Ịghọta? Nna nna anyị agwanụbela anyị na nwere ọgwụ na-enye ego. O nwere alụ nsị nọ n'ala Igbo ndị ichie gwara anyị nọ na-enye ego. Enweghọ. Enwere mbọsị ndị nna nna anyị mepere ọnụ gwa anyị na Chukwu okike abịa ma na-enye ego. Ha ekwunubeghị ya. Ihe agwa gị n'aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Abịa na otu isi wee kwụsị na onye jụọ ekwensu ya jụọ ọrụ ya niile. Na ọ bụrụ na anyị bụ ndị na-eme omenala na-ajụ ụka ndị ọcha wetara, anyị jụ moto ndị ọcha, anyị jụ motosaịkụl ndị ọcha, anyị jụ foonu ndị ọcha. Mwesị ka anyị nyere gị aka lụọ Zeus. Ọ bụrụ na unu nwa bụ ndị ụka ajụgo omenala anyị, unu jụkwa ihe niile gbasara anyị. Unu erizi n'ofe ọgbọnọ, unu erizi na egwisi, unu erizi na nsala, unu erizi n'ofe onugbu, unu asụsụ n'asụsụ Igbo. Ajụọ gị onye Ebee ka ebe agwana ha n'ibe onye Ebonyi, gwa ha n'ibe onye China. Ajụọ gị nwa nwanne nwoke kedu afa gị, gwa ya n'afa gị Chincha ọhụ, agwana ha afọ Igbo gị. Ngwurube nna gị ọya abịa baa moto taa ekwụsị na paak, isi from paak baa moto ọzọ kwụsị n'ahịa bụ unu, si n'ahịa bụ unu bụ ọkada nawa be nna gị, isi ọ dị wee from Ọnịcha bịa ụzọ ụwa na be nna m. Ị naghị aba Agana, ị naghị aba Tete, ị naghị ụmụ Oji, ị naghị nwa Ngene lokal gọọmenti n'Imo steeti, ị naghị ụmụ anyị ọ bụrụ Ebonyi bụ unu ka ị nawalụ. Ọkwa mmadụ chọpụtara ngwule a divert ilu gị onye a na-eche gị ịkparịcha oche gị iru na be nna gị. Onye a chọpụtara ngwule a bụ sent, onye a bụ dike, onye a mewere ihe ịbanwuru gị uru dịka onye Igbo, onye nyere gị home a place to stay, onye secure gị home. Ị ghara ịbụ onye na-agbagharị n'ime ọfịa. Yatago? So ọ bụrụ na ndị ụka ajụ ife niile gbasara omenala, fairies na-eri anyị ndị omenala achọpụtara, fairies na mmanụ nri na-enweghị ihe ndị ụka achọpụta gị na-abụrụ si ekpere. Na ọkwanụ na-anabatago okpukperechi ndị ọcha, for that unu ga-anabata ihe ndị ọcha niile. Biko lozie isi unu nabatakwa oge nwoke wowe nwoke ihe n'ike, nwaanyị wowe nwaanyị. Unu nabata gị, unu anabata lesbian. Amara m ka unu ga-esi nabata Christianity, rapụzie lesbian, rapụ gay, ọ dị ọkwa mma. Unu nabata ndị ọcha, nabata n'ihe niile ha wetara. Mana ọ bụrụ na unu ama nabata ihe niile ha wetara, marakwa na ya ma nabata Christianity. Ọ bụrụ na unu ama nabata gay, nabata lesbian, gbawa nwoke akwụkwọ na chọọchị, gbawa nwaanyị na nwaanyị akwụkwọ na chọọchị. Nwanne m nwoke, anyị ma nabata nụ Jizọs. Ọ bụrụ na unu ga-ajụ nna anyị, rapụ ịjụ ofe ọgbọnọ, rapụ egwusi, rapụ nsala, ka e gisi emezi anyị accept ka anyị jụ foonu, jụ moto. Unu ga-eburu ụzọ jụ ihe niile ahụ, anyị wee bido jụwa. Nsị nke echi ya zelu omenala Igbo abịalụ gị ido, nwe onye ga-ekwute ya. Nwanne m nwoke nke ji efo 45, kedu gị onye eriri eri? Ma ọ bụrụ na ihe kwuru bụ eziokwu na ọka isi ije eriela gị, ọkwe na-eburu ijuru na mbọsị reality ga-ehit gị. Now papa this boy, mgbe ọ kpọjee this boy na nke onye majik a, obi na-atụ ụtọ were onye a na-eme majik ahụ hazi okwu heaven and earth as papịa. Mana ozugbo onye ọ bụ na enyi nwatakịrị a na n'eziokwu, ozugbo enyi ziri nwatakịrị a gị totete akpọtegide ọfụ na ọnwụgo,
brain echieta reality hit gị anya emefu brain echieta bụ na ọtọnụzi against nwa dibịa ahụ maka na reality hit gị maka na nwa ya nwụgo otu aka o sikwa adị unu na-ekpere ihe nwa baby virgin na-eme unu onye nke a na-enyi na nwa baby virgin bụ aka ka ọ na-emepe ka o tichaa gị ka ị bụrụ odogwu na 21st century. Onye isi ojii enwere factory, enwere ụlọ ọrụ, enwere okporo ụzọ, enwere mmiri, ọkụ adịghị, security, nwe emergency number ya adịghị ike mee gị kịta ka ịkpọ ndị nyere gị Jizọs nwere ihe niile a eju ihe ndị a niile ihe na-eme gị bụ itiche gị bụrụ odogwu. Na nwa baby virgin na-etiche unu na bụrụ odogwu mgbe ọ na-eme gị otu a otiche gị otu a na-enwere na ya na Jizọs bi na ya na Jizọs ma bosi mmiri ga-erikwa gị ụfọdụ ihe gị ị na-ekwe nwa baby virgin anya bụ usi nwa baby virgin agwa gị na nwere faith na ya mere gị mmiri erigo mmiri Christianity egbugo ndị be anyị more than any other thing. Ị na-anụ so ihe nji nwere isi okwu bụ gịnị okpugo gara ọfụma mana ị nọkọtazi kọwazi ihe ọzọ ajụ ndị ọcha si jụ ihe niile onye aka nna agwagwa ọ bụrụ na ọ na-ajụ omenala anyị ọ na-ajụ ndị nna nna anyị jụ ndị unu ji ọbara ha dị ndụ jụ na ofe onugbu jụ na nsala jụ na egwusi jụ na ihe niile jụ na ịza asụsụ Igbo agwa ọjọọ gị n'Igbo onye Igbo si n'Igbo onye China unu chọkwanye na-abata Jizọs na nabata ihe niile nabata na gay nabata na lesbian unu kpọrọ nwoke anụọ nwoke nwaanyị anụọ nwoke ihe na-abịa ndị ọcha wetara nsị nke echi ya ze omenala anyị have come to stay maka onye nwa bụ isi ya nwa bụ mbụ o nwere onye ga-akwụsị nwa ya ọ bụrụ na ị nọ n'Aba wee na-ene n'ihe onyonyo a malụkwa na Sọnde na-abịa total shutdown na nọmba 31 Ụmụọla Road Ọgbọ Hill na Aba branch omenala bụ ụzọ eziokwu na ndụ na-ebido mbọsị ụka anụnwa na-abịa nke bụ 27th of October 2024 ka anyị sala ọkụ omenala anyị ikwu enukwa na omenala bụ omenala bụ eziokwu bụrụ mbụ anyị ji wee sị omenala bụ ụzọ eziokwu na ndụ alụkwụsị omenala Igbo bụ ụzọ eziokwu na ndụ alụkwụsị n'ala Igbo maka na omenala bụ ụzọ eziokwu na ndụ otu ọ bụ na isi wee were Kristianity gbachaa okirikiri anyị bịara n'ịsaga okwu wit eziokwu ọdịnala eziokwu ka anyị ga na-akụbu n'iru adịma nwe ansa udo dịru ntụsakwa ozi ya ka o ruo onye ọbụla ntị on Sunday ka m fụ gị ana m abịa aba live daalụ. Please, after watching, don't forget to subscribe on this channel, share this video, like and comment. Thanks for watching.